ndị be anyị mmanụ onye unu na-ahụ n'onyonyo ma na-anụkwu onye bụ Maazị Ifeanyi Nwosu nwafọ amụrụ na Nnewi na steeti Anambra. Ana m asị na ọ ga-adịrị onye ukwu mma dịrị onye nta mma, nke onye na-eme dị mma ya gaziere ya, onye makwana na nke ọ na-eme adịghị mma nwanne sepụ aka enwe n'ofe tupu o megịnị tupu ọ ghọọ aka mmadụ. Ihe m chọrọ iweta n'ụbọchị nke taata bụ ihe gbasara ọnọdụ ndị Igbo nakwa ihe ndị Igbo megasịrị na ndị Igbo kpara ike, ndị Igbo bụ odogwu, ndị Igbo amaara aha ha. Achọrọ m igosigasị onyonyo dị iche iche nke anyị ga-atụpụ a na wee hụ mmụọ wee chọpụtagasịa. Ọ bụrụ na ya bụ ihe masịrị gị, nyekwa aka zisaa ya zigara ụmụnne anyị bụ ndị Igbo nọ n'obodo dị iche iche n'ụwa gbaa gburugburu. Ya bụrụ na ile anya ihe ndị bekee na-akpọ history, ọ bịa dịka a ga-asị na ndị Igbo enweghị ọtụtụ ihe anyị nwere ike igosi onwe anyị gbasara ihe mere n'oge gboo, dịka ndị ọcha si anọkọta gosi anyị ihe mere ihe dịka narị afọ abụọ narị afọ atọ gara aga. Mana ka o si gbatakwuru ọtụtụ ndị nna anyị ka ọ ga-abịa ịga jụọ enwere ike ịchọpụta ihe dị etu a, ha na-asị na mgbe a nụsịrị ọgụ na ọtụtụ ihe mere kpata na ha enweghị ike idebetanwu ọtụtụ onyonyo, ya bụ picture n'olu bekee. Mana anyị agago tupu nnọọ ya bụ ana wee hụ mmụọ wee nwetagasị ọtụtụ onyonyo dị iche iche anyị chọrọ igosi ndị mmadụ n'ụbọchị nke taa. Ihe gbasara onyonyo dị iche iche ndị nke esere tupu anụ ọgụ Biafra ma ndị nke esere ozugbo nje anụsịrị ya bụ ọgụ Biafra. Ọ bụrụ na ile anya na onyonyo gị, ị ga-ahụ nnọọ onyonyo ihe gbasara elu Ọnịcha n'afọ 1960. Ọ bụghị obere ihe onekere ka ịhụ etu ya bụ elu Ọnịcha dị n'oge gboo, oge gboo gara aga. Ị gbadatakwana ị ga-ahụkwana ka ya bụ Johnson Street nke dị na Main Market Ọnịcha n'afọ 1962. Ọ bụrụ na inenesi anya bụ nke n'ezie ị ga-ahụ okporo ụzọ awara awara nke si Ọnịcha wee gaba Ọka ka ịhụ ka ya bụ ụzọ dị n'afọ 1960. E nwekwara ọtụtụ ejiji dị iche iche eji mara ndị Igbo mgbe ọ ga-abụ ụmụ nwaanyị ndị Igbo ji ejiji ha kee ekike dịka ọtụtụ ndị Igbo na-akpọ ya ha akwụrụ chim. Ị ga-ahụkwa ya bụ ihe n'ebe ahụ. N'ezie n'anya ka ịhụ ebe ndị amị Naijiria n'oge a na-anụ ọgụ Biafra nakwa ndị nkịtị ya bụ civilians ebe ha na-aga ya bụ akwa mmiri nke a na-akpọ Niger Bridge nke afọ aga. Onye ga-ahụzi ugbu a bụ dịka eji eje mba na Nnewi mana ụwa niile gbaa gburugburu, Prince Abisinie Akweke Nwafọ Orizu, onye nke bụ onye izi n'ọkwa Senate President nke Nigeria. Ọ bụ onyonyo ya ka ị na-ahụ ebe a. Inekwa na ị ga-ahụ mmadụ dịka Sir Louis Odumegwu Ojukwu, onye nke ụwa niile maara aha ya. Inezie n'anya ịhụkwanụ nwa ya nke bụ odogwu ịma na asị na agwa aghaghị ịmụ ihe toro ogologo, mmadụ dịka late Chief Odumegwu Chukwuemeka Ojukwu Ikemba Nnewi. Ọ bụrụ na ị nenesia onyonyo ya, ị ga-ahụzi ihe gbasara onyonyo ndị nze na ọzọ n'afọ 1961 ebe ndị nze na ọzọ na-akparịkọta ụbụbọ dịka esi eme ya. Inezi anya ị ga-ahụ onyonyo ụgbọala mmadụ dịka His Highness Silas Ezenwa Obi nke ndị Ọka Etiti n'afọ kwuru afọ gara aga. Ọ dị egwu ihe emegokwara n'ụwa. Ndị mmadụ abịasigo kpaa ike dị iche iche ma laghachi. Ị ga-ahụkwa ebe ụmụ okorobịa nọ na-amụ egwuregwu nke Dennis Memorial School n'afọ 1962. N'ezie n'anya ka ịhụ ihe dịka All Saints Cathedral. All Saints Cathedral abụghịkwana tata n'afọ 1960. Ị na-anya ịhụzienụ Ọnịcha Main Market etu ọ dị n'afọ 1962. E nwekwara ọzọ nke akpọrọ Akpaka Forest. Ọ dị egwu. Nke a bụzi ụmụnne anyị ndị Igbo n'oge gboo gara aga bụ ndị nke nọ n'akụkụ mmiri Niger na-eche ka ụgbọ epepe ga-eburu ha wee gaa ebe ha na-aga wee pụta. Nke ị ga-ahụ ugbu a bụ ụgbọ eji ebu ndị njem na ngwụcha afọ 1950. Ihe emego. Nke a bụ ụbọchị Obi Kosi nke abụọ nke Ọnịcha gara ịnabata mmadụ dịka Duke na Duchess ndị nke bịara ala anyị Nigeria n'afọ 1959. Mgbe afọ abụọ gasịrị, ya bụ Obi Oke Osisi a maara aha ya n'Ọnịcha wee naba mmụọ. Nke a bụzi ebe edebere ya iji wee sị ya megịnị ya jee ije ya nke ọma. N'ezienụ onye oke dibịa a na-anụ aha ya n'ụwa gbaa gburugburu n'oge ahụ. Oke dibịa emere ka amata na aha ya bụ Chinwụba onye nke site na mba Aguleri, dibịa oje na mmụọ nke ikpeazụ ndị Igbo nwere ma bụrụkwa dibịa nke nwetara nnọọ satifiketi ya bụ asambodo eji eme ihe gbasara dibịa n'oge ndị ọcha ka na-achị ala anyị bụ Naijiria. Nke a bụzi ụgbọala nke aka mere. Ebee ka aka mere ya bụ ụgbọala? Aka mere ụgbọala n'afọ 1960 na obodo Nnewi bụ obodo nke m. Nke a bụkwa iji wee gosi gị na ọkụkọ ọbụla ga-abụ oke dịka ndị Igbo na-ekwu, ọ na-ebido mbọchị ụtụtụ. O wee bụrụ na ị na-anya ebe ọbụla ndị Nnewi rụrụ ụgbọala 1960, nekwa ka Chineke si wee zighachitekwa ya bụ ụgbọala na Nnewi tata nke a na-akpọ Innocent. Anyị wee na-asị ndị Igbo onye ọbụla megịnị, onye ọbụla jide ka o ji. Nyezie n'anya ka ịhụ etu ya bụ Ọnịcha dịkwa n'afọ 1961 ka bụ ebe ndị mmadụ na-akwụba ụgbọala asị ka acha ya bụ lorry trucks dịka esi akpọ ya n'olu bekee n'afọ 1961 afọ.
ọ bụghị mbenefe o onyonyo dị iche iche a ana m eche na nwere ọtụtụ ihe ị ga-amụta na ya. Nke a bụ ebe esere ihe gbasara etu a ga-esi wee rụ ahịa Ọnịcha nya bụ main market. Nke a wee bụrụ ụlọ akwụkwọ nke a na-akpọ Christ the King nke dị n'ebe n'Ọnịcha tupu anụọ agha Biafra. Inezi anya ebe a bụ ebe nke a na-akpọ New Market Road. N'ezienụ ka ọ dị n'oge ahụ ịhụzie n'ụgbọala dị iche iche eji eme ọkanga n'oge ahụ, ụgbọala eji ebe odogwu. Tata o nwere onye ga-ekwekwa anya bụ ụgbọ, mana ị na-anya ị ga-ahụ ka Volkswagen juru ebe niile ebe eji ya eme ọkanga. Ana m eche na ihe ị ga-aghọta ebe a iji wee gosi na o nweghị ihe bịara abịa n'ụwa enweghị ike ịla ala, maka na tata onye bupụtaziri ụgbọala dị etu a onwezighị ihe eji ya eme. Mana anyị na-asị ndị nke nyara anya bụ ụgbọala unu bụkwa odogwu n'oge afọ. Nke a bụ ime ahịa Ọnịcha tupu anụọ ọgụ Biafra. Na akọbakwanụ ka esi gbanya baazị abalị mmasị na mjidi n'ọba ga-agwụ. Ọ bụrụ na ị nwere onyonyo dị iche iche ị nwere ike iji wee nyere anyị aka ka anyị nwee ike wee chịkọta ọtụtụ ihe gbasara ndị Igbo, ya bụ nke a kpọrọ history, etu anyị nwere ike mmadụ anaghị aga ụnyaahụ aga. Mana ọ bụrụ na o nwere onyonyo dị iche iche nwere ihe dị ka na ịbụ onye Imo, bụrụ onye Anambra, bụrụ onye Abịa, bụrụ onye Ebonyi, bụrụ onye Enugu, ọ bụrụkwa dị n'isi ihe dị ka mba Delta, maka anyị nọ na-asụkwa n'ofu asụsụ ịnara a na-anụ asụsụ Igbo. Onwe ihe ị nwere zitere anyị n'akara Facebook anyị Maazị Ifeanyi Nwosu Group, maọbụ na ịtụrụ m ya na nke m onwe m Maazị Ifeanyi Nwosu, maọbụ ka na-ezitere anyị site na WhatsApp n'akara 08033170310, maọbụ na izitere anyị na email anyị maazi-onyeije@gmail.com. Ihe a bụ iji wee chịkọta ihe niile gbasara ndị Igbo dị ka anyị nwere ike ka e were ya wee nwee ike hụ ihe a na-akụziri ụmụ anyị tụmadụ ndị nke a na-amụ na mba ofesi. Maka na mgbere eteghị aka anyị amakwaghị ebe mmiri bụ anyị aga ahụ, mana osita dị mma o mere gịnị ọ dịbara gboo. Dịkwado ya n'ụbọchị nke taata mere ka ozi arụta unu ntị bụ ndị Finland Stones Limited, nke ofu onye n'ime ndị na-ahazi ebe ofu nwa afọ amụrụ na Nnewi na steeti Anambra, Maazị Nnamdi Atụegwu. Onye nke a gara nnọọ mba Finland wee soro ndị ọcha wee mụọ ihe gbasara interlock, nke ọ ga-abịa ịrụsị ụlọ ma ọ rụcha ụlọ ndị njem, ya bụ họteelụ, ma ọ bụ rụọ ụlọ akwụkwọ, ma ọ bụ rụọ ọtụtụ ihe dị iche, ọ bụ amusement park, ọ bụ ụlọ ụka. Ịkpọrọ na ndị Finland Stone Limited ha nọ ala anya bụ Naijiria n'oge a etinyere gị mmọnwụ. N'ezie anya ka ịhụ ụdị ha na-arụ na mgbago, etu ha esi arụ na mgbago, ka ha si bukọrọ ngwa ọrụ ha wee lata ala anya bụ Naijiria na-emekwa ya na mgbada. Ọnya ka o ji dị mma mmadụ pụọ ọrụ oyibo iru ebe ndị ọcha nọ, mụta ezigbo ihe ndị ọcha na-eme, welata ya n'ala anya bụ Naijiria, rapụrụ ha nke dị njọ. Ana m asị na chifere afọ ga-eme gịnị, ọ ga-efere onye ọbụla nkwọ. Ihe anyị zitere gị ọ bụrụ na ọ dị gị mma, nyere anyị aka tụsaa ya, zigara ya ndị enyi gị dị iche iche, ya bụ nke a na-akpọ share with your friends. They showcase their businesses, they advertise their businesses, from all over the world.